Ubua I got he got not in the spirit. He got not in the mood of worship. But one nigga see I'm not in the mood of worship. But you're not gonna cook. Obi mu gwagwana magwa. Ofobi gugena yebu. Ofobi bara magwa. Simuwe 2 3 magwa 4. Mara 4. Jeba 5. Ndepulu ara 5. Jeba 4. Maba chelu bachala. Oko tolutu. Imewa. Kilonya Korean or time. Me not get no face to face. You do better, get my credo. Hallelujah. Watching again, shout praise the Lord. Praise the Lord. Hallelujah. Chibo nishu no no. As you say, make I say. Chibo nishu no no. Chibo nishu no no. Very early in the morning. For Chinekaka. For the Maroche, Gemana Kende Lotu, Chai. For the Chili Silip, Gemana Kende Bit. Mana, Oyokomoko, Matri newspaper, Gemana Kende Pool. But I will tell you, Bachala, Oparaku. Chibo, this should not do too much. Chiboni should do before 6:30. Before the baroche, Jemana Kende Loto. Before the corner line, he will shop with Liberate. When you come back to this paper, Jemana Kende Pool. But I will tell you, Bachala.
melodies. Jezie na shop ndị na-erebere gị. Enwezikwa onye nwere ụmụ ga-abụga. Ma jezie n'ime ụlọ akwụkwọ anyị ụmụ sukuu bigazi funu. Enwekwa onye chọrọ ịmụ ọrụ. Enwekwa onye chọrọ ịmụ ahịa. Enwekwa onye chọrọ ịgụ akwụkwọ. Mana ịsọ ga-eru. Unu ga-amana so Orejiele. Chọmi chọmi ọ. Orejiele. Ndị isi chọmi chọmi ọ. Orejiele. Daddy. Chiboni shududu tupu ọba mapa. Chiboni shududu before 6:30. Ụfọdụ para oche chema na kende loto. Ụfọdụ akụọ na 9 na kende vision. Onye kụmọkọ machiri newspaper chema na kende pool. Ọtụ agbache n'ụbọchị. Daddy, oya si. Ibe gị jikere gawa ahịa, ha jiri kaadị n'ime ọhịa, agbache n'ụbọchị ala. And then the last one. Daddy. Ibe gị jikere gawa school, geje maji gba pool, agbache n'ụbọchị ala. Onye jide 100 naira, yala chu 40 million, agbache n'ụbọchị ala. Onye jide 200, yala chu 80 million, but agbache n'ụbọchị ala. Now listen, obi buka kwa nnamamba, before me we na yego, before me kwa mama, simi we 2 3 mama 4, mara 4 jeba 5, mara 5 over 4, agbache n'ụbọchị ala. 30 million, 25 million, 18 million, and they just say maybe you know, 19 million last week, 25 million, 18 million, Arsenal they lose, Champions League, Egomala, but to kind to my something. Opegiba, promote the Bewaka, Opegi cut for one, promote Amoriamu. Why you not even? How would they not cheat the Napa? Ya cut on this side. Oh, when it's up Robo. Anywhere. I will end up Robo. It's your Hassan losing a Champions League. Never have PSG. Oklahoma. Oh, we are going. Oh, yeah, you put Adi and the pool. We're back in sick. Get it. Ya cut to ebe. Ya cut to ebe. Magano, why you not even? How would they not cheat the Napa? Ya cut to this side. He must say, "I'm going to get a him na full block. Go down, but to she didn't go baraba. Yaru, I'm going to get a him na full wibaru. Kona papa, but she didn't go baraba. Yaso moto, but to
nwanne gaba eze ịgaza nwanne onye eze ọgagịrị sachọọ nwa Anambra State. Black is beauty now. ọ ga setụlụ nwaanyị bie lọlọ lọlọ Black is now. nwanne onye eze egbukwe eze nwanne onye ịba ndị eze nwanne onye eze egbukwe eze ọ hụrụ ka nwanne ya shaba eze ya ele ya sochie ma nwanne gaba ha ba ị ga-aza nwanne onye bara aba nwanyị nwanne onye eze egbukwe eze nwanne onye awụrụ onye gofu agbakụkọ chebara na ke nna anyị nabe jesi nna anyị nabe higbọrị odeshi kufu ha fidi na apa ya ụmụ ya ka nna anyị nabe na-amalite ka ọ gbawara ọkụkọ aja aka akọ n'ọnụ ụzọ nna anyị nabe kọi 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 nna anyị naba jiwa so onye kọ akọ wụrụ ya si awụ ufu betu nna anyị naba abịara na sufu jeri ọkụkọ ya were kete bugirila ọkụkọ sufu ịbadawa mgbe ahụ uji bata n'ime ụlọ nna anyị nabe ya wee chọọ nna anyị nabe ya chọrọ ka ọ gbarịa ya bụ ike ya ga-eji na-eri ọkụkọ n'ụlọ ya nna anyị naba akwa ikiri so ya na gbara ya gere onye na-atụrụ atụrụ ya gere Yes, sugar. lọlọ nwambọ na Anambra ka onye vidio rawa isi arịaga nwere nwere dublis lọlọ onye hụrụ ka nwanne ya shaba ya ele ya zọchie ma nwanne gaba ha ba ị ga-aza nwanne onye bara aba nwanne onye eze ugwu eze nwanne onye awụrụ onye gofu Amakoya. ọ hụrụ ka nwanne ya na-eshi fada ya eje na-esu ya imi ma nwanne gị esighị fada ị ga-aza nwanne fada nwanne onye eze ugwu eze ndị were anyị onye shara were arị ma ya kwara n'ụlọ izigwe na ala were ahụ dị gị mma kwara abanama ụyọ ma gị ma ọ ya ka ọ hụghị ya Yes, sugar. bịa ya were ozi chọrọ isi taa Get your eye class. enwere m special message for all of us nọ here very special message you wanna ị ga n'audio mark ma ọ gaa na any musical any music app nọ na phone gị search answer Joe Oparaku gaa hụ egwu ndị ị hụrụ ka ọ dị kere na make sense delete ya rịgị mmadụ ego maka ntị ka m jọ gị something onye hụrụ ka nwanne ya na-azọ ọchịchị ya ele ya zọchie ma nwanne gị achịghị ọchịchị ị ga-aza nwanne ọ n'ọrụ ebe Africa. ma nwanne gị awụghị gọvanọ ị ga-aza nwanne gọvanọ ma nwanne gị awụghị prezident ị ga-aza nwanne prezident bikọs nwanne onye eze iwu eze but in case m dị ha wea nwanne onye awụrụ onye gofu nke ahụ nwanne gị si n'erike ebe ahụ nwanne gị si na-agbaga ahụ dị si na-akpata ego ọkada nwanne gị na-agba draiva nwanne gị na-anya ibare nwanne gị na-ekwuchi onye lechara aka nwanne ya si eriju afọ ya ele ya zọchie ma nwanne gị aba ha ba ị ga-aza nwanne onye ma nwanne gị awụghị dọkịta ị ga-aza nwanne dọkịta ma nwanne gị awụghị onye egwu ị ga-aza nwanne onye na-ekwu egwu nwanyị nwanne onye eze egwu eze nwanne onye awụghị onye egwu nwanne onye eze nwanne onye eze egwu eze nwanne onye eze Anambra State. ọ nwere ka nwanne ya shabe eze
Daddy bia. Iwonya bolusi Igbo. Iwonya ba. Onye nyere aka ya jide ya ọfụma. Nwanne gị nyere gị aka asha ọfụma. Eji gị oge ji sụọ ya ọfụma. Eji gị ego ji eme ọrụ sụọ ya ọfụma. Ahụhụ dara n'ebe adịghị nyere gị ọ dịghị mfecha. Ọgwụ maka gịnị? Eji na-aza nwanne onye eze n'ọnụ.